Ọkwa o, ọkwa o, ọkwa o, ma wífà lára o, ma ro fàjèrò, ma wífà lára, ma ro fàjèrò. Kò ní lọ́jọ́ bí àwo tèmi Alex Okechukwu. Nwa àwọn lóbodò ń ba ẹsẹ̀ local government Imo State. Mo ní o, ụbọchị ọmụmụ ọma Alex Okechukwu, ụbọchị ọmụmụ ọma Alex Okechukwu. Mo láàfún ní máa wò bẹ́ẹ̀ Alex Okechukwu. Great philanthropist bụ Alex Okechukwu. Alex Okechukwu bụ agụ nwoke. Agụ nwoke bụ Alex Okechukwu. Ebube nwoke bụ Alex Okechukwu. Alex Okechukwu bụ agụ nwoke. Ikuku na-ebu ego. Osisi na-amị ego Alex Okechukwu. Ogbuefi ugo na-agbọ Alex Okechukwu. Mo ní tuale fún Alex Okechukwu. Mo ní afúnni máa wo bẹ́ẹ̀ Alex Okechukwu. Mo ní Alex Okechukwu. Nwoke ọma bụ Alex Okechukwu. Odogwu bụ Alex Okechukwu. Odogwu mmadụ bụ Alex Okechukwu. Alex Okechukwu òsọdúndún ní ó tún sẹ́mi nínú ego, nínú ọlá, ọrọ̀, ìgbéga, promotion, long life and prosperity. Ìgbọ́dún Alex Okechukwu. Ìgbọ́dún odogwu mmadụ. Ìgbọ́dún ebube nwoke. Ìgbọ́dún agụ nwoke. Ìgbọ́dún osisi na-amị ego. Ìgbọ́dún ikuku na-emi ego. Ìgbọ́dún ọdún kan ní happy birthday Sir Alex Okechukwu. One love.